na vidiyo a anyị chọrọ ka anyị mara kedu ihe merenụ ụmụ nwaanyị Igbo nwere ike iji wepụ ụkwụ n'ama. Kedu ihe merenụ ụmụ nwaanyị Igbo nwere ike iji wee gbaa n'ama. Gịnị mere ụmụ nwaanyị Igbo nwere ike iji wee cheat? Ọ dị possible? Ha nwere ike imenwu ya? Kedu ihe merenụ ha ga-eji wee butuo ọnụ ahịa ha? Na vidiyo a ile anya ọfụma anyị ga-achọpụta ihe merenụ. Ka anyị gaa na vidiyo a ka anyị mara ihe merenụ ụmụ nwaanyị Igbo nwere ike iji wee cheat ma ọ bụ gbaa n'ama. Nke a bụ Igbo TV. Igbo ekene m unu. Igbo bụ Igbo ekene m unu. Igbo mma mmanụ. Aha m bụ Ogwu Emmanuel nke Igbo TV. Biko ọwụ na iwe onye ọhụrụ na platform, ọwụ na iwe onye ọhụrụ na channel a Igbo TV. Biko anyị na-anabata gị ebe o buru ibu. Anyị na-ekenekwa our followers ndị ochie na our subscribers. Biko ịga n'ihu, aha isiokwu anyị n'ụbọchị taa wụ ụmụ nwaanyị Igbo o nwere ike ịgba n'ama. Ụmụ nwaanyị Igbo o nwere ike icheat? Kedu ihe mere ya? Ụmụ nwaanyị Igbo nwere ike ije cheat. Ọ bụrụ na ihe dịka n'olu bekee nwere ike isi can Igbo women cheat? How? Why? Onye wụ ihe isiokwu anyị n'ụbọchị nke taa. Abịa na nke mbụ, ihe nwere ike ime nwaanyị iwepụ ụkwụ n'ama ma nwaanyị Igbo iwepụ ụkwụ n'ama. O nwere ihe bekee na-akpọ loneliness. Mmadụ ịnọ nkịtị, ka mkpọgide mmadụ ịnọ nkịtị. Ịma ụmụ ihe bekee kwuru, bekee si, ọ sị an idle brain is the devil's workshop. That is, echiche ma ọ bụ isi nke ọbụla na-enweghị ihe ọ na-arụ ma ọ na-enweghị aka ọrụ, ọ na-awụ ebe ekwensu ji wee kwara ngwa ọrụ, ọ wee ebe ekwensu ji emere ụlọ ọrụ. Ọ bụ na ịhapụ onwe otu isi hapụ mmadụ ma ọkwa na hapụ nwaanyị maka ọnọte aka for a very long time, onweghị otu gị na ya si akpakọrịta ma ọkwa na na-emekọrịta ọnọte aka, my brother, anything can happen. Anything can happen. Ọ bụ na ihe dị ka ịlụọ nwaanyị ma inwe nwaanyị, ka nwa ahụ chọrọ ya ihe ọ ga na-eme. Ọ ga-eme eteta ụra n'ụtụtụ, akwadocha ụmụaka ma ọ gị na onye ọbụla pụwa, ya nwee sorokwa pụwa, ga-agbawa mbọ ka nwa ahụ bidoro ihe ọ ga-eme ọ na-eme ka o nwetụkwana ihe ga-esi n'ihe a na-apụta. Ọgwụgwọ ọchọ ịta chingom, ọ bịa bụwa gị samsam. Ọ bịa ọchọ ka ọ gbanwee one or two things na ịmago private ministry ya, ọ bịa chaba gị ọkụ. O gasịrị ihe dị anya ọ ga-eme ọnwụ na ọ chọọ imere onwe ya, ọ manye aka n'ihe ahụ ọ na-eme, sigoro ebe ahụ na-eme ya. Ọ wụzie na ọ karịzie ya, o mee ka ịmata dịka di ya. Ọ bụrụ na nwunye gị ma ọkwa na nwaanyị gị nwee ihe ọ na-arụ, ọ gaghị enwekarị efe ịga na-akụ asịrị ma ọ na-ekwu ihe na-agbasa ya ma ọ na-eburu mata ndị ọzọ n'isi. Nwunye gị kwesịrị inwe ihe ọ na-eme, ọ dị bizi. Ọ bụrụ na ọ bụghị otu ahụ, ịhụ na spirit of cheating ga-abịa na-akụrụ ya aka n'ọnụ ụzọ. Ụmụ nwaanyị ndị ọjọọ ma onye ọjọọ nwere ike ịbịa na-ebu ya uche, si ya ịgba nnọọ nkịtị, bịa tụpụ ụkwụ nnọọ nkịtị otu a, chọghị ime ka ndị ọzọ si eme. Ịghọtala? So enwere ike in the process of ịkọwara ya chọghị ime ka ndị ọzọ si eme, ewere ofu agụnkwọ, ewere ofu okoye introduce orie. Ịma na ụfọdụ ụmụ nwoke na-ebi ajọ ndụ, enwe ụmụ nwoke na-ebi ajọ ndụ. Ụfọdụ ụmụ nwoke na-ebi ajọ ndụ nwere ụzọ mmụọ ịtọ na-arụ ọrụ n'ime ha.
ụfọdụ n'ime ha nwere mmụọ nkịta, enwe ha na-akpọ mmụọ nkịta, enwe ha na-akpọ mmụọ mmehie, o nwekwa ihe ha na-akpọ mmụọ akwamiko. Ụdị ndị a megide jamụọ nwunye gị n'ọnọdụ na-enweghị ihe ọ na-arụ, echeke ọwụ na mgbe ọbụla abịara ọwụ na onye ọbụla pụsị ya na ọ nọ n'ụlọ, mgbe ọbụla abịara ọhụrụ akpọ aza. My brother, nsogbu dị, ezigbote nsogbu dị. Ihe a so n'ihe nwere ike ime nwaanyị ọgba n'iro, maka nnukwu temptation ka ọwụ. Ọzọkwa dị ka ibie wụrụ ihe a na-akpọ, nke bụ wụrụ ihe a na-akpọ mmekọrịta ma ọkwanụ communication. Maybe abịa na the relationship gị na nwunye gị na-enweghị ni communication. Ọ bụrụ na abịa na mmekọrịta gị na nwunye gị, ọ bụrụ na onweghị otu unu si, ọ bụrụ na otu unu si emekọrịta dịka di na nwunye adịghị mma ma ọkwa na ọ dị ezuche ezu, my brother, anything can happen. Anything can happen. Maka onwe nwaanyị na-alaghị ka ịmago adọmpụọ ya ma ọkwa ka a ghara iji na-akpọrọ ihe, ma ọkwa ka a ghara ịdị na-ekwusara ya okwu. Ịhụghị oge ụfọdụkwa ihe na-ebute lack of communication na our relationships o gịnị. Oge ụfọdụ ga-eme abịa ọwụrụ na ihe dịka maybe nọ nke nwoke ọ ghọtara onwe ya na ịmago na ọ na-ekele m soyi nke ha na onye oke akwụkwọ ọgụkata ihe ọ gụrụ, ịmago ihe ọ gụrụ enwe part 2, so na nwunye agụghị ihe ọ gụrụ, abịazie somehow na-eleda nwunye anya n'isi. Gịnịkwanụ ka mụ na nwaanyị a na-agụnite dịka otu a m si gụnite, kedu ihe mụ na ya na-abụga na-ekwu, gịnị ka mụ na ya na-abụga na-chat dị ma ọ na-discuss. So ya nwa prefera ndị ọfisi ya ma ndị friends ya nọ n'iro ka ọ bụ ndị ya na ha ga na communicate ma ọkwa na ịdị na-ekwukọrịta ma ọ na-emekọrịta. Oge ụfọdụ ọwụ maka ọrụ ọ na-arụ, ọ ghọtara onwe ya dịka onye nwawo onye na-apụ na-agba mbọ na-akpata ego, because anyị nwawo ụmụ nwoke anyị adịghị ekweta na nwaanyị nọ n'ụlọ nwere uru ọ bara. Many ụmụ nwoke, ihe dịka ebe 95% ma ọ 96% adịghị ekweta na nwaanyị nọ n'ụlọ na-elekọta ụlọ anya, na-elekọta ụmụaka anya nwere ihe a na-arụ. Mana ụbọchị emegidere warantị ya na nwunye gị ga-aga ihe dịka ụlọ Ọgọst, ma ọ gaa ebe ọ ga-anọtụ ihe dịka 1 week ma 2 weeks, wee were ụmụaka achisara gị. Even mgbe aka ị ga-eji chọpụta na nwunye gị nwere uru ọ bara, ewere ihe dị n'ụlọ dewe gị. Mgbe aka ị ga-eji maa na nwunye gị onye iche na onwe mmadụ ọwụ, ịma na o nwere nnukwute uru ọ bara, ịma na ị kwesịrị ịdị na-akwụ ya ụgwọ fọ ịnọ nkịtị, maka ihe meni ụmụ nwoke na-akpụ ya ịnọ nkịtị. Ịhụghị ya. So oge ụfọdụkwa ọ na-esitekwa na nwaanyị, ọ bụ na nwaanyị gụrụ oke akwụkwọ ma di ya agụghị, ọ na-aghọta onwe ka gị na ka ihe mụ na olodo a, ka ihe mụ na onye a ga na-akọrịde. M sụọ bekee a nwee, ma ọ bụ na m relizie bekee a nọ ka ha ghọtachi ihe m na-ekwu. Adịgo m tired of mgbe ọ na m na-akọwa nsụcha bekee a na-asị m kọwaa ya ọfụma, kedu ihe m na-ekwu dị ihe a. Oge ụfọdụkwa ihe nwere ike iwepụ communication site na di na nwunye nwere ike ọwụ na nke nwoke ma nke nwaanyị adịghị adị ọcha, ọ da asapụ nwa ahụ ma ọ da asapụ ezie okwu ebe ọ dịka ọ gị jee chọọ bọket wee kọva ọnụ gị maka ihe na-echie n'ọnụ apụ. So ị na-agba mbọ ka a ghara inwe occasion, ka ọ ghara inwe ebe unu ga-anọ wee kwuo okwu, maka na ebe ọbụla o mepere ọnụ kwuo okwu, ịhụ na ihe ha gbara ebe ahụ biological weapon, ihe ha gbara n'ime ebe ahụ. So ị gaghị na-achọ ka gị na-abụ na-ekwukọ okwu. Oge ụfọdụ ọhụrụ nwaanyị na-adịghị elekọta onwe ya anya ọfụma, nwaanyị na-amaghị otu o nwere ike isi wee debe onwe ya ọcha. O nwere ike ọwụrụ dịka nke ọ ga-eme ọsa ihe ọ na-eyi n'ime ma ọ bụ gịnị, even ebe ọ ga-abịa kpasaa ya, even ọ kana mma ka e wee national flag jeje kpasa ebe ahụ danụ nwaanyị were ihe ọ na-eyi n'ime ga kpasa di ya. O nwere ike iwere gaa kpasa ebe ọ ga-eme imepe ha n'ụzọ bata ozugbo ọwụ ihe izi ga-ebu ụzọ wee hụ. So nwoke nwere ike ole anya oge ụfọdụ in short, ọ dịkwa ka one chance ka ya baa na relationship a. Ihe ọzọ nwekwara ike ime ka a ghara ịdị na-enwe communication dị na
between di na nwunye kedu ihe ọzọ ọ enwe ụmụ nwoke nwere ọnụ ọjọọ ha release bọmbụ n'ọnụ ha hia nsogbu adị ha ga-akọwa nke nwaanyị kọọ ma chikerie kọọ ma family osi owewu na emegide ihe ọwụ na demand mebi onwe ihe ọ na-egbutenwu ihe ọ na-eri aka dị ya enwe ike ele anya ọwụ na nke nwaanyị mebi aka dị family ha ọya nwa na-eso na-elekọta family ndị nke nwaanyị ọ ga-eji ekọwa nwaanyị kọwa ọ ga-ekwe ka nwaanyị kuru mmiri ṅụọ zuru ike n'ụlọ ahụ so ihe a nwere ike nke nwaanyị ọrịkpuo n'ime iko ya ọrịkpuo n'ime shell otu eju ma ọ eju na dị ọ na-arịba n'ime ome nwaanyị ọrịba n'ime shell ọ ga-ekwekwa apụta maka na di ya adịghị ekwe ka ya zuoro ike di ya a na-ekwe ka ya kuru mmiri ṅụọ tọgbu iko n'ụlọ ọ na-esochakwa na-eme ya o nwere ike nwaanyị nọkata ọ sị nnọọ ihe nke a ya ga-agbafu di nwoke a gbafuru onwe ihe dịka otu o si hụwa nebo ma ọkwa na onye dị aṅa na-enye attention o bugharịa panụ satellite dish efesikwa ebe ahụ a na-ama na-eji onye nke a n'ụlọ mana onwe onye ọzọ na-abịa update application nke nwaanyị from time to time maka na ebe ọ na di ya mụtara ịkọ ọnụ a na-emenụ nke ịtọ ahụrụ gịnị oge ụfọdụ ụmụ nwoke ma ụmụ nwaanyị mana nke a dị nke ụmụ nwaanyị na-akacha eme ya ihe dị ka bekee kpọrọ ya ịmago denial of conjugal rights ịma na di na nwunye ekwesịghị ọwụ na ụbọchị ọ dịrị ha aṅa maybe that day ha decide ya na ha ga-agba night ịghọtala ha decide ya na ha ga-agba night and abịa na ịgba night ahụ ọwụ na nke nwaanyị nwere ike ọwụ na onweghị ihe ọbụla nsogbu ya ọwụkwa na obi adịchaghị ya mma mana nke nwoke chọrọ ka ha gbaa night nke nwaanyị nwere ike ịjụ enwere many reasons nwaanyị nwere ike ịjụ si na agaghị agba night o nwere ike ihe ọ na nke nwoke o kweghị enye ya o nwere ike wụ na otu nke nwoke si etriti ya adịghị obi mma o nwere ike wụrụ otu nke nwoke si agwa ya okwu adịghị obi mma ọ na-akparị ebe o buru ibu so nke nwaanyị nwere ike isi ebe ọ dị otu a ka ya kpọchigodi dọọ ministri a ka ọ jụgodo oyi adị nke nwoke obi agaghị adị ya mma ihe ọzọ nwoke ga na-echewo nna na ya makwa otu ahụ esi wee nwee nkwa na akwa aka n'oisi ọkwa ihe ọzọ ya ga-eme o nwere ike jee na black market ebe a na-ekonye akwa na ntu ịghọtana o nwere ike jee decide ya jee that place jee mago zụrụ ngwa ahịa instrumentally mago zụrụ ya na retail lọtawa okay so all these things na-eso eme and then nwere ike onwe otu a ga-esi ebuberuo nwoke ọnụ n'ụlọ echiche ọjọọ echiche dị aṅa abata ya n'isi echiche ahụ bata ya n'isi o nwere ike decide asị ọkwa nwaanyị ha ihe iji eme m guy ọ dịkwa ka ị ga-ejide ihe ahụ ọ dị ka ị ga-ejide ya nwoke nwere ike jezie ebe ọzọ ịmago jeje rụọ tenti ya jụ nwunye etu esi ajụ ekwensu na ọrụ ya niile nwaanyị nọkọta legodo di ya ụmụanụ na-eme ọnọkọta ha na-abụ achịrịma ịghọtago ha dachizi na di ya na-ahapụzie na di ya da enwezi efe maka ya nwa nwaanyị nwere ike ọnọkọta ọsị na otu a nọkịta na akavụkwa ya akavụ n'ọhụma mbe nke ahụ na ya ga-ejekwanụ jeje chọọ onye ga na-update ịmago application ya ịmago in the process ọchịrị kwụchipụ na main road aka na-awụ ọghọrọ ndị mmadụ opportunity ịghọtala oge ụfọdụ kwana ihe nwaanyị ji apụ n'iro adị m ekwu na nwaanyị gba n'iro wee ezigbo ihe nwekwa ezigbo ihe ọwụ maka na ihe ọ na-emebi karịrị ihe ọ na-edozi adị m sure na o nwere ihe ọ na-edozi oge ụfọdụ kwa ọwụrụ onwegoro ka ha na-abụ si decide ịgba night ọwụ na nwoke ibe m enweghị ume eji afụ ọkụ a ọ makwana otu esi enweta ume a o nwere ike due to lack of communication makwana nke nwaanyị nwere ike ọ gaghị agwa ya si ya
na otu ọ ga-esi ime ya ka ọ balance ya, na otu ọ ga-esi ime ya ministry ma dị happy, ọ ga-ekwe agwa nke nwoke apụta atọgbọ like that, ọ dịka osisi egbutu daa n'etiti express road. Ịghọtala, mago ụmụ osisi a na-eme ha daa, ụmụaka highway bịa ha magoro ya na-amafe na-agafegharị. O nweghị ike isi ngwa mena ya otu a ma o mee otu a, ọ gaghị ekwe agwa ya. So oge ụfọdụ lack of satisfaction nwere ike ime nwaanyị ọ chọwa ndị nwere ngwaọrụ gbagote agbagote, oge ụmụ ihe one inch ya dị eji efil ma ọ dị ya ji claim n'ụlọ ya, o jee chọọ ndị nwe one or two things nwe weight. Ịghọtala, before you know it, o bido ha nariwe nke a dị n'ama, nke nọ n'ụlọ a ga-eme ekwe n'isense again. So and oge ụfọdụ enwere ike nwaanyị di ya na-ada ekwekwe ka ha na-abụ mmekọ dịka di na nwunye nwere ike ibunye uche ọjọọ. O nwere ike ime ya echewe echiche ọjọọ. Nwaanyị ahụ dịka nwaanyị ahụ nwere ike even ọ ga-eme ihe na-ada eme. Nwaanyị ọwụ na-ebubere ọnụ ịgba night nwere ike ime ihe ọ ga-eme ntị nụ, ihe dịka cotton wool esi na ntị na-apụta. Achọkwa nke mara nwe ihe ịmata ife ọchọ ka ọ gwago the easiest nwaanyị enwere ike iseduce. Nwaanyị enwere ike ịcha ya ọkụ obende ka aluminium. Kedu ụdị nwaanyị ọwụ? Ọ nwaanyị di ebubere ọnụ, nwaanyị di na-ada ekwezi ka ya na nwunye gbaa night. Ọ nwaanyị dị very easy to seduce, ọ dị very vulnerable, ọ dị ka nwaanyị ahụ. So ụmụ ihe ndị a nwere ike iso mee nwaanyị o chebe echiche ịgba n'iro, o chebe echiche ịchọ onye ga-awọ ọmụ injinia maka na o tego ọ jụrụ oyi. Ọzọ dị ka ịbịa uru nke nọwụ lack of attention from the man. Nwoke ada enwede fesef ọwụ na onye ya na-ele abụbi n'ụlọ wụ human being ọ chọọ dị mma gbanwụ na okwechiri nwere efefo nke nwaanyị, mana ọ na-enwe efe maka ndị ụtụ ụmụ nwaanyị ndị ọzọ nọ n'iro. Ọ na-enwe efe with friends ya, gbata onwe gị efe maka nwunye ọrụ ahụ nọ n'ụlọ ga-eme ọ gacha bata. O kwesịrị nweghị ọrụ ọzọ ga-efe esi na ahụghị ya na nwunye ha nọ ha na-achịrị ha na-ediskọs kedu ka ụbọchị dị nke aka kedu nke ọzọ. Ihe ha nwere ike ime nwunye ọhụ na di ya enweghị efefo ha, ọhụ na di ya enweghị ada enye any kind of attention. O nweghị ihe ọzọ ọ ga-eme. Ọ bụkwana na sọpọtụ ka ọ ga di ya, bụtọ ihe na-ebute ụfọdụ mmadụ ji ewepụ ụkwụ n'ama. Ebe ọ bụ na obu ọnụ na-akpagharị wala human being ka ọwụ oge isi aka avụrụ aka ọwụgodu kalenda, even kalenda nọ n'ụlọ na-eme onwe ebe fan ga-esi obukata ya osi ebe a kopụ isi ọ daa n'ala roluo bụ kalenda ka m na-ekwu. So o nwere ike abịa nwaanyị nọ n'ọnọdụ ahụ enwere tendency, ọ dị possible na o nwere ike o buru ngwaọrụ a bunye onye na-abụ na-arụkọ ọrụ n'ụlọ ọrụ, onye a na-eyuzu ya anyhow, onye ahụ na-apịa ọkụ anyhow. Nwaanyị a nwere ike iburu onwe ya bunye driver ha n'anya ha n'ụlọ ma ọ na family. Nwaanyị a nwere ike iburu onwe ya bunye their house boy ma nwa boy ha. O nwere ike oge ụfọdụ ịhụ ka madam kuru ofe kujuru ụmụ boy ya were anụ kwasị ya n'elu, iche na nwunye gị ahụka ezigbo mmadụ ma ọ gịnị. O chezi ịkụ ya ofe nke gị, o were ofu anụ na nke anọda anụ ọzọ dịcha mfa tụkwasị ya n'elu. That is dewe gị anụmanụ echi iri ọgwa na-echọ iri ọ dịwa, but ile anya na ofe kiri ụmụ boy gị, ị na-awọndazi nwunye gị oke obiọma ka o nwere ihe a. Ịma na ọ bụ oke obiọma na ụmụazị ahụ ndị na-update apps ya maka ịgbanụ nkịtị na nwere ihe ịchọ ime. Ụmụazị a na-emelite ọnọdụ ya, so osikwa n'otu a na-compensate ya by make sure na ofe ekiri ha ga-enwe weight karịa ya nke gị, maka eji gị nwa nwoke ya ejighị aza aha for nothing. Ịghọtala, oge ụfọdụ nwaanyị ebuwere ọnụ nwere ike iburu onwe bụ mekaniki na-arụzi gị moto, nwunye gị aghọrọ ya mekaniki opportunity a na-akụ. Oge ụfọdụ duto na ịchọghị ịma na nwunye gị ọnọ ma ọ nọghị. Nwunye gị duto na ọ na-anọ na onwe ihe ọ na-arụ, enwere ike nwe ofu anụmanụ bi na-akụ street unu na-eme ọgbago ọgbada and ụdị ndị ahụ ụdị ngwaọrụ ha na-enwe weight. Nwunye gị nwere ike isi na gate lepụ anya ma ọ si na gate lepụ anya every time ọ pụta na gate daga ya na ọ tụrụ ịgbago ọgbada.
before you know it one thing nwere ike lead to another. Nwunye ga-aghọrọ ụdị mmadụ ahụ opportunity. Ọghọrọ opportunity. O nwekwa ka ọ dị. Nwaanyị ebubere ọnụ o nwere ike o nwere ebe ọ ga-eme ọnọruo obido hate the opposite sex. O nwere ebe ọ ga-eme ọnọruo obido hate ụmụ nwoke. Maka na ọ na-eche na ọ dị ka otu aka ha ncha niile dị. Ọ ga-awụ otu aka ha dị. O nwere ụdị onye o nwere ike imiti. O nwere nwaanyị o nwere ike imiti. Asị ya gịnị na ọ n'ebe a ụmụ nwoke ka iji nwee hope. Ị nọrọ ebe a gịwa agụrụ agụgbuo gị ya nwe ezigbote agụrụ agụgbuo gị na nekwa nke m na-eri. Nwere ike megide ihe a o shift o mind ya before you know it o bido ọ na-ekwu okwu ya nwa nwaanyị ga meet nwaanyị ibie spirit of lesbianism abata ya n'ime because ebe ọ na ụmụ nwoke awọ ya n'ala ebe ọ na onwe ihe dị eji eme ka chọnụ ebe ya ga-eme ọnọrọ ma ebe ọ ga-eme ọ ga eme ya obiọma before you know it nwunye ga-esigo from positive and negative pụta banye negative and negative ma positive and positive. Ọ bụ na nwunye gị ebugharịgo aka steering moto bupie from ebe ọ kwesịrị ịdị bugharịa the other side. Ịnọkọtaziele ya na-awọnda m ihe ọkwa onye ma bụ before ịma na onye a ezi ihe ebugharị awụ obere ihe ka ebugharị ma mentality ma gịnị maka ọ gị nwa ụdị eso ka ọ sụọ ya. So o nwere ike ime nwaanyị na-achụ ya abịa ịma na nwaanyị ahụ partner ya ọ ka ha arụkọ na the ministry. Nke ọzọ ahụrụ gịnị nke ise ahụrụ gịnị o nwere ndị wụ abịa na family a na-trust ha a na-enwe ntụkwasị obi ebe ha nọ. Onwe ka di na nwunye si nwee okwu dị aṅa oge ụfọdụ agaghị akọsara onye ahụ and ịma na onye ọbụla etụkwasịrị obi ọ bụrụ na echi ịkọsara problem ị nwere ị ga-akawa ahụ make sure na ị gwara nke eziokwu gwacha ya everything so that ka ọ mara ebe ọ ga-esi wee tinye ọnụ wee bido solve the problem. So oge ụfọdụ ndị anyị na-akpọ mediators ndị anyị na-akpọ ndị ga-eme confidence ọ na-eme ọgbaju dọrọ anyị ga-akpọ ha oge ụfọdụ ekwensu nwere ike ịba ha n'ime. Oge ụfọdụ ekwensu nwere ike ịba ụdị ndị a n'ime because gị nwa na onwe gị wụ the mediator ịma ihe niile gbasara mmadụ na-abụọ. Ọwụ na nwoke wụ nwoke ọ ga-eme mebi ya na nwunye gbaa night o jisi ike ịmago gbajinye ofu aka ma ọ gịnị ọ dịghakwa ehi emeworo onye ahụ na-abịa ekpeziri unu ma ọma na nwaanyị a na-ede satisfy ya ọfụma na bed and o so n'ihe na-ebutere unu esemokwu. O nwere ike one day ekwensu arụ ọrụ onye ahụ trust ị na-akọrọ ihe niile gbasara gị na nwunye gị aghọrọ opportunity maka ọma loophole nọ dị ọma everything. So ihe a niile emezi nwunye gị ọfụma o nwere ike help gị na round ya up. Otu a na-enweghị enough wifi ma enough connection iji na update application nwunye gị ya nwa na-help gị and onwe otu ị ga-esi ama because isigoro esi bata akwụkwọ ya ka ọ nọ na your palọ ị ga-efilu na ọ harmless visit. Ịma na that visit ahụ ndị abịrịba ụmụ ndị a na-akpọ ndị abịrịba ha sị na that visit ahụ enyeghị ife that is onwe gị ihe etinye na the visit. Ọ bụ ụzọ ordinary visit ahụ ị maara visit nke a dị iche ịhụghị. So oge ụfọdụ ndị anyị kpọrọ confidence ma mediators in our lives or in our families oge ụfọdụ ị na-atụkwasakwa ha obi ị nakwa echeki mara otu isi atụkwasị obi gbakọọ ọfụma ma onye a kwesịrị ntụkwasị obi. Ọ bụrụ na ọ gbajuo dọrọ o nwere ike ya nwawo nkịta o nwere ike ịta ọkpụkpụ anya wara ya n'olu o nwere ike ịta ya. So abịakwa na nke ọzọ nke ikpeazụ oge ụfọdụ nwekwa ajụ na-ada ajụ kama m jụọ ya rukwa tude adị m aghọtacha ihe ọfụma bikonu unu ewe na ewe mata ufọ na-ajụ from Mata Ufọ TV maka ha si na onye ajụjụ adịghị efu ụzọ mana ama m na njụọ nke a m ga-alọtakwa mana ka njụọ ya maka na ada ama kedu ajụ dị ihe a biko ụmụnna unu ewe na iwe nwoke na nwaanyị ọ na-eme enyi ihe dị ka nwunye mmadụ na nwoke ọzọ enwere ike iwe enyi
biko m ga-like ọ ga-amasị m unu ga-aza m ajụjụ a unu aga na my WhatsApp +228 99337766 unu nwere ike ịga dị a drọpụọra m ihe unu ghọta na ajụjụ a m jụrụ. Nwoke na nwaanyị o nwere ike ịbụ enyi? Nwoke na nwaanyị o nwere ike ịbụ enyi ọwụ na onweghị ihe etirie? Can they be friends with no attachment? Maka oge ụfọdụ ọkwa na-enweghị action, there will be no reaction. Ọ na-enweghị action oge ụfọdụ, there will be no reaction. Ihe na-ebute oge ụfọdụ nọkata ịnụ na mmadụ na-abụọ na ha wụ friends na onweghị any attachment. O nwere ebe friendship a nwere ike ọwụ na o ruo develop ihe a n'otu mkpọ law of magnetism ebido take away place. Ịmago ụmụ ihe unlike terms a ebido attract wa. Ịghọtala? Ebido attract wa. Before you know it, ihe ebido harmlessly ọwụzie na-abanye gị eji. Ọwụ na-abanye gị eji. So biko na unu ewe n'iwe. Ma unu nwekwa ike gaa na comment section na YouTube Ima24 TV na YouTube or Ima24 TV na Facebook zaanụ m ya. Unu ewe n'iwe biko. Nwoke na nwaanyị ọ na-awụ enyi? Asịkwa nwa okorobịa na nwa agbọghọbịa nwunye mmadụ na nwoke ọzọ ọ na-awụ enyi? Ka uche unu dị ya ka ọ jigodo oyi. Biko tutu anyị emechi unu echefukwana anyị ga subscribe na YouTube ma na Facebook. Unu ruo type on Ima24 TV na YouTube ma Facebook. Unu ga-enwefe anyị ebe ahụ biko. Unu echefukwana i-like ya, click enu like. Click enu gaa na comment, unu comment ye nye na ihe unu chere gbasara video anyị mere. Share kwa anu videos a. Kesasara na onye ọbụla, tụsasara onye ọbụla. Onwe ndị ọ ga-abara uru. O nwere ike ichange one or two things. Unu ruo press a notification bell. Press a notification bell so that otu anyị na-enwe videos every Monday. Mgbe ọzọ anyị ga-enwe video ka unu soro mata ka ọ na-apụta n'ihu screen unu. Igbo kwenu, Igbo kwezuonu, ka emesịanụ. Bye bye.